the government is wrong. But when you look at the okay, what is it? I want to know. I like to know. This is a big candy. Now you know because I like that. If it is good, if I don't put it on the map, if it is good, if I don't put it, all the other I'm going to do. No. Dr. Onuchukwu Modestus Shibozo, KSM, more president in the year of Progress Union, Lagos branch. What am I going to do about that? Tata, in the year Lagos, the about cultural day, so Uiji festival. I am near a moment, Ufuburo, Laheta. So I get able to was a cat. Here, my man, be a preacher. So here we did a tata, but I own nine, Mary Hedish, Mero Bodia, or my community Aka, with operation. Big America, deputy to general police, Bo, ship barrister, Malaka to you. I get near war, it was a cat. Madeka, Shikari Sokaf, Bo deputy national chairman, Labour Party, South Nigeria, I get where war today. America, Mr. Bennett Tushenli, one of the deputy, former deputy minister of Nigeria. Mwanyaka was operation. You could see here, they do a similar by university. So, Maki, you all met a Flomania university. I thought that I want to put it. Madaka, let me just say fine. The open Dunya, Lenya Bambo, full of buying a Galigu. I to Brother Yorama, Mogotimba, Madaka, Mrs. Helen Obenaga, Mrs. Odedeka, Ifi Abu, Madaka, Mrs. Okoli, Madaka, Ilo, Mrs. Ilo. So this is the other dying I give a chip which was a cat. Ela if you put every I say, I say, the man the jewel. So Tana was a bridge attack. I reach GVG, a good see of man at the back of the yard. If I dear Mandino Lagos, Mandino abroad, Mahacha, Chabata. We want my president general, Hachania, Marika Shifu, Edia Baraneba, Marika Vicente, she visited when I on the web. Marika Shaman education, where's Ala, Shusamambo, on the battle was a cat. Then Yella Jibri, Jurema was a cat. Afam Kenneth or the Deka. Abum Elkipe, on you yell, on you Mudimogo yell. Ebim na Legosa. There, man. On the yellow, you're getting a Macatavo. As the yellows got back all, but I go see Oduamenana, you see Bany where Potasia. I will have Pocosia, Ikunibe, and then Kabia Urana Nene Henemen. It would have been a Kagizaya. Back what I have. I thought to go to buy a friend. But I told Abuna. I know here. I never here I want them Yari, and I told her. When I suppose I have been. I come here and I have 4 dominant here. Gata. Hey, dear like a Nako can get you. Here's Maria Lavancuzi, Kuzanoka. Nkuzi Kuziako, Nano Ekoka. I had Maria. Body road. If we had none here, I'm not on the Kuzin and the Nakoka. But Catholic Batra Obuda. In a banner, here as an gizzard on other two. To what was about here? Ndiara Ndibu Negant now Naya Modu Lava. Animeka Nunu, but I soon Nangaina Jetraka, Manaja Penatija. No Jana Tundibu, no more Diani, Tubugo Sunu, there many of.
Honorable Godwin Omogoji. Mụ bịara ịnọchite anya Senator Dr. Andy Uba na mmemme na-eme n'ụbọchị nke taa. Amụ onye Agụata Local Government, onye ụga. Obi dị m aṅụrị n'ihe a na-eme n'ihi na ihe a na-eme ọnọdụ omenala. So n'ihi ya ị na-ele anya eme nke ị chefuru before ị na-echetakwa ebe a na-eme ya. So ana m aja ha ike n'ihi na ha cheta sị na aha Igbo agaghị efu n'ọnọdụ dị etu a. Wee na-asị na Chineke tiri ha ụdị ire taa n'ime ha na-emekwa kwa afọ kwa afọ. Ndị Agụata niile n'ebe a ekele m na-asị na ọ ga-adịrị anyị niile mma n'aha Jizọs. Bụ Chief Akadius Chukwujekwu Anieguna Ikenga Ihiala. Ọmụ bụ Chairman Organizing Committee nke ihe anyị na-eme taa. Ihiala bụ obodo chọrọ udo, obodo mma Chineke, obodo na-eme ọfụma, obodo na-edebe iwu Nigeria na iwu Chineke. Ifugoni ya nụ Chineke mara taa mmiri bịara rute mana ifugoni ihe na-eme na anwụ na-eke ebe niile. Ụbọchị taa bụ ụbọchị ọma ndị niile anyị ziri bịara ma ndị si obodo oyibo ma ndị si Anambra steeti ma ndị si Sokoto steeti ebe niile nwa afọ Ihiala nọ ha nọ ebe a taa. Bụ asụsụ Ihiala bụ asụsụ dịbara gboo. Ọha na eze nọ nyo ekele m unu. His Royal Highness Igwe Dr. Fia Ikechukwu, the Oluwaha, the 16th and clan head of Ihiala. Abịakwani na Lagos, anyị nwabụkwani Igbo niile nwekwara another eze na Lagos. Ọ na-abịa ozi I'm on the way. Last people are here, ebe ọbụla ha nọ, ma nọ Lagos, ma nọ Port Harcourt, nke ọbụla ha nọ, udo ka anyị chọrọ. Ihe ọma ka anyị chọrọ. I live in Canada, but Jesus Christ, when you want no, you should want your.
onye emere ọrụ ọha ihe a ya bụ onye etotiri iburu ọjị ya gbara anyị ọjị mana nga ọrụ ọha ya anụ ya chairman ada ebi bɛ se chairman ihe so chairman gbogbo. Ògùn àpèjì ẹ̀fọ́ Ògùn chairman of the day onye ẹ̀kọ́ ọ̀dọ́ sí ìdúgbò àti àjùmọ̀ pẹ̀lú ẹ̀ àtùpàdé ẹ̀ka tó ń gbòòrò ní ìwé sàlẹ̀ ìdúgbò. Ihe a na-akwe ebele ihe a na-akwe ebele ihe a na-akwe ihe a na-akwe tụ obi o biko magara nna m maọbụ ego ọgụ mana ekene Chukwu na-erutere m taa afọkwa m nzu ndị a maka anya ya nwa bụ nzu agbara anya atọ ahịkọrọ ọ dị mma ihe niile bidoro kịta ngwa MC take over okay PIG Bantonchukwu nwa omenala ihe ala na-adị na mma Nwachukwu gọziri ka m kwudebe ya ga na ọka gị na ọmụbe ihe ahụ ọ ji amụ ọka ji amụ ya and nwa ahụ ọ ji amụ anyị niile ji adị ndụ kuru ya aghọtara m na n'ọbụ ịkwụ n'ọba alụ ọha taa ya ka igburu otu ọjị ka e nyere anyị ọmụọ ọjịterete ọ bụrụ na ọ bụ ejekọta mkpụ ọjị anya na-ahụ a anyị nyere ọjịterete soterete biko ka ọrụ ọha echọrọ ọrụ ọrụ ọjịterete soterete anyị ga-eji isi ndị ọzọ ebe a dike ya ala ewere n'ọjị ka ọ wechara ọdụ biko si bụrịta ọdị ya VIG na ochiri ichie rep ọdụ na ichie dịka eji eje mba ngwa ọdị ọzọ wetara aha mba mee na anya biko ọbụla nye ụlọ ofu ojipụta ọjị mba
Iwetara mu abi hyia na greza. This is Silva. Ebe na hoja. Ado roja wa ko hoja na follow up. Ọdún tí a lè jẹ ní ẹjíjẹ àṣìṣẹ́mà ọwọ́ ọdún bá fọ ọwọ́. Bígo ìṣe nàìjíríà ṣẹ̀dẹ̀ ló lókùn náà ọdún yẹn ní ewu àyè ọ̀gẹ̀ yá mú. Jésù fún náà jíà ihe anyị nọrọ ebe náà yàrá ya. Anyị nyere ọdụ ọha ọdún iteghete ya representative ọlụ ọha. MC omumiri chia a na-ebi otu ugboro n'ime ahụ ịtọ n'ime tenonye ọbụla mana ka omenala si dị ọ na-adị ka ihe eji edeba anya maka ihe dị mma dị mma. Ana m ayọ Chukwu maka na ọ bụla ndị niile nọ nga ahụ ịtọ gara aga nọ taa mana ekpere m taa bụ na onye ọbụla n'ebe a taa ga-adị ndụ ahụ ịtọ ọzọ mgbe anyị ga-emekwasakwa emume a ya bụ na Chukwu chi ike niile ga-enye anyị ogologo ndụ, nye anyị ọganiru, nye anyị ịhụnanya nke anyị ga-eji na-akwalite atụmatụ ọbụla nke ga-eme ka obodo anyị nwee ihe ala na-aga n'ihu. Nke anyị na-eme ka so n'otu n'ime ha. Anyị na-asị ihe anyị na-eri n'ala ka anyị ga na-akwụ. Nke ga-eri anyị ga-akwụ anyị. Anyị na-ekwu na ọganiru ga na-adị n'etiti anyị na atụmatụ niile anyị kwado nke anyị na-eme na Lagos a na nke anyị na-eme n'ụlọ bụ n'ihu n'ihu ka ọ ga na-aga maka na nwe bụ n'ihu n'ihu. Atụmatụ anyị niile ga-abụ n'ihu n'ihu ọma abụ n'azụ. Ihe ndị a ka anyị yọrọ ma kwetakwa na Chukwu ga-emezuru anyị ata na Kraịst afọ eze anyị. Province Union Lagos branch in person of Sir Modestus Onuchukwu. Ndị yàrá bẹ́ẹ̀ ni o. The president address delivered by Dr. Modestus Onuchukwu, Nato Sembulumba, President of Ihiala Progress Union IPU Lagos branch, on the occasion of Ihiala Cultural Day celebration and award presentation held on 29 October 2016 at Ihiala House, Lagos State. His Excellency, the Executive Governor of Anambra State, Chief Willie Obiano, His Excellency, the Executive Governor of Lagos State, Chief Akinwumi Akode, distinguished senators and honorable members of the Federal House of Representatives here present, honorable members of the State House of Assembly and States, the State Councils here in our midst, Royal Highnesses, Igwe Dr. C.I.O. Okechukwu, Oloha, the 16th and Grand Head of Ihiala, the President General of Ihiala Progress Union, Mr. Jude Ndogo, on this occasion, the Sheikh Sachu Samako, Ezra Dike,
Chairman and Chief Executive Officer of Interglobe Ventures and Trust Limited. Special guests of honors and other guests are present. Distinguished recipients of today's merit awards. The Vice President of IPU Lagos branch of both men and women here present. The seated delegates, Chairman and members of various committees. The Chairman and members of both the Agricultural and Construction Committee and distinguished notice and gentlemen. Background of IPU Lagos Cultural Day celebration. I warmly and with great delight welcome you all to this occasion of the 6th year Cultural Day celebration in Lagos State. Briefly, year Cultural Day celebration as enshrined in our branch union's constitution is celebrated once every 3 years through the turning of every administration. The occasion is used to showcase the cultural heritage of Iya Ebenebu, resident in Lagos State. It will be of great interest to give you an overview of the Cultural Day celebration held by the past administration of our branch as stated below. 1995, the first year Cultural Day celebration held at Armed Forces Settlement Center in Lagos under the leadership of late Chief Nnamdi Udeze Ishobidibo. May so rest in perfect peace. Amen. 22nd November 2003, the second year Cultural Day celebration held at Army Signal Barracks, Mile 2, Lagos, under the leadership of Barrister OPHC. 18th November 2006, the third year Cultural Day celebration held at MPS Sports Ground, number 41 Bonetamo Street, Surulere, Lagos, under the leadership of Engineer Sabet Ewamara. November 2016, the fourth year Cultural Day celebration held in Nigala House, under the leadership of Mr. Afonso Rose. November 2013, the fifth year Cultural Day celebration held here in Nigala House, under the leadership of Mr. Martin Obina Eburia. Details of our post celebration are found in our website, accessible to www.ipulagos.org. Achievements of the present administration. Appreciation. At this juncture, may I profoundly extend my appreciation to the chairman of the occasion, Ezra Chu Samambo, for not only honoring our invitation, but for his immense support of my administration since inception. May God reward him abundantly and continue to bless him and his family in Jesus' name. Finally, with the members of the Cultural Day Organization Committee, for all your contributions toward the success of this occasion and for immense support you are giving to my administration. May God bless and reward you upon the food, and may He continue to unite our branch union and give up other attention. I add the two the Holy Spirit, who is the name of the Father and the Son and the Holy Spirit, one God forever and ever. Long live IPU national body, long live Lagos branch, long live Anambra State, long live Lagos State, long live Federal Government of Nigeria. Signed, Dr. Oluchukwu Odetushi Rosa, KSN, President and Progress of Lagos branch. Thank you. Before the President, IPU Lagos Aka, all these, all quiet, really grow. Hey, morning, what are you? SMO.
Kalisus Ojokafo. Siterike Nkechukwu abụ m onye Ubehekweme Ihiala, and abụ m the Deputy National Chairman of Labour Party in charge of South. Obi bụ m aṅụrị, obi na-atọ m ụtọ nke ukwuu maka na ndị ị ga-afetu Ihiala si egosi omenala Ihiala n'ụbọchị taata anyị na-eme emume iri ji. Obi m bụ ụsọ aṅụrị n'ihi na ọ nwere ihe mafụbe n'oge gara aga nna afụ today dịka ịgba nke ọnụ for today. Obi m ụsọ aṅụrị ị ga-afịa ndị oge ọ ga-apụta gwe ndidi ya ga-abịa. Ihe pụrụ iche eji mara Ihiala bụ ime oyi, ihi oyi. Ihiala nwere ihe pụrụ iche anyị ji mara ha bụ ime amara. Anyway, akara na achịcha nwere ebe na ọdịrọ nwere ebe na ọdịrọ ọ dị ebe niile. Ya zara achị obodo anyị kwesịrị ịnọdụ ụbọchị nke taata, mana ike o mee travel o ji obodo oyibo eje iledo onwe ya anya maka iledo ihe ya bịara nọrọ ya, mana ọ sịrịkwa ya na-ete anyị ịmata mmadụ ka shi bata Ntochukwu Anụkwa bụkwa ofu onye ndị kabinet ya, so adọkpụkwasị anya na-enyocha anya ihe nke na-emetụta kapa, so ọ nọchiri anya eze anyị nakwa dịkara ụdị ike ya nwa. Ịmara ihe dị enwe ihe pụrụ iche ihe gbaziri ịpụ tata ndị nlachi ịgba mgba, ndị nlachi ịgba mgba ọ bụ ihe elekere ka ọ bụ. So ebe ga anyị nwere ebe anyị nwere zonu ise, anyị nwere Amamụ A, nwee Amamụ B, nwee ụzọ akpa, nwee Ihite stroku apa, nwee Ubehekwem stroku apa, enwezi Ihite zone dị nnakọwa. Anyị nwere Amamụ A, nwee Amamụ B, nwee ụzọ akpa, nwee Ihite, nwee Ubehekwem stroku apa zone. So zone ise anyị nwere ga-eme ya abụọ cultural parade, ha abịagagharịa gosipụta culture obodo anyị bụ Ihiala, abịalele ndị mere ọfụma mekarịa ibe ha, ndị gbara ndị izi ya nwụọ ihe enye ha, ndị nke gbara ya ihe enye ha, ndị bịa nkịta enwe ya enye ha. Apart of ihe anyị na-emekwa iji ike ọbụla bọsị anyị esi ndị eji mara Ihiala ndị be anyị. Ile anyị anyị na-eri ji ya na-esi agwa agbagarati abụ eleke ya eke ụdị ọnwa ọkụ eji eke ya. Ile anyị bụla o soro ihe eleke ebe ile ọ aja na eji mara omenala ndị Ihiala. Ilekwa anyị ga-afụ ndị Igbo eze, ndị egwu na-anabata ndị mmadụ, ọ bụ egwu Ihiala ka ọ bụ Igbo eze, Igbo eji mara eze dị iche iche na be anyị. Ọ ya na-eti ihe ya ka ya bụ ndị ebe ejeti awa gbara anabata ndị mmadụ ya were anọsị la ọnọdụ nkefa. So ọ bụ ihe a ji egosi ụmụ anyị ka ha mata obodo anyị, mata omenala Ihiala, omenala Igbo. Maka ile ebula asụsụ Igbo na-achịte ka ọlachite kwa, so ya ka chọ ka emegharị ụmụ ndị ile aka obodo anyị gosiri anyị nwere omenala nwere ebe anyị si. Maka ndị na-enweghị ike ịbịa ndị niile n'anya n'ụbọchị taata ka ihe nwere ike gwa ha. Ndị mmerikite anyị ziri mmerikite bịachara, ndị na-abịara na-ebuji ọzọ mmadụ ole ma ole na-abịa aka dịkọbara, ụfọdụ mere travel, ụfọdụ jere ofesi, ụfọdụ bụ mebi ọdachi mere enwe ike bịa mmadụ ka chief doctor Chidotoke Igbuna ọ kwesịrị nọ nga atọ mana ọ bụ ihe mwute na nwa ya nwụrụ. So ọ gara ụlọ maka burial and a na-ebe ebere Chineke na-anara ndị ga-aṅara mkpụrụ obi nwere ndokwa. Anyị nwere wutere anyị na ọrụ nwoke ụbọchị nkịta maka ọ bụ onye ndị a na-asọkwa ụzọ bụ onye na-abịa ụlọ anyị na-akpọ ya ọ na-abịa mana ọnwụ ya meziri ọbazi ụlọ onwe ike iso n'ebe a. So a mere Chineke na mkpụrụ obi na ndokwa, so a mara ndị ọzọ anyị eme na ọ ga-anọkwa ya. Nzukọ o ji aga meruo ya anya ọdịnala anyị nọ ọdịnala ịta anyị nọ ọrịa agụgụ ọ na-eje
iri na ebu a na-ejekwa na eze nzukọ ha bụ na dọla ka ọ na-eke na dọla ka ọ na-eke ọ na-eme ego na naira money everywhere is money anyị nwere ego ego na-eze ego ka ha bụ dọla pound ego eze ozi no jani yi ọcha ndị niile ya abazu ndị ite ka efa Amamu kwadoro ozugbo ndị ọbụla akwadoro. Amamu ka anyị na-agbọ kịta. Ndị niile kwesịrị ịkwado ozugbo na-akpọ ya kwadoro akwado oge adịghị. Ọ bụrụ na akpọ gị ọpụta awụ ọkụ gị ova. Ndị hita ya ga-awụ ọkụ gị ova. Judges, what do you say? I wonder ọzọ. No. Ise. Idoro iri ji n'uwedo ọkụ anyị na-eme taa. Anyị ga-eri ji anyị rie ya ọja ahụ anyị. Ọya dị anyị mma n'ahụ. Onye ọbụla ga-ebido dime ji taa. Ka anyị m nzuo. Ekele
ihe ala na ndị kwuru ibe na-eyi mere nga anyị na-asị Chineke kere n'eluigwe nye anyị ihe eji na-achị nye anyị ihe eji na-eme ọtụtụ ya chọrọ imere akpata ụlọ atụpụtara anyị ga-ebe ha niile etu isi hibise anyị ga-adị ọdịnala na-adị anyị na-ede ihe akwụkwọ na echichi isi adị ịtakọzi ya adị n'afọ Jizọs dabere nwa anyị. Mama, ihe ara kwen! Ihe ara kwen! Ihe ara kwen! Biko ite ụmụ dara ụmụ eze awụrụ ụmụ duru amaduru ụmụ edike ụbọchị tada abụrụ anyị ụbọchị ọma ndị niile bi ebe mgbe ejiri ada ka eji eji ala ihe ọma ka anyị na-ejeta udo ga-adịrị anyị ụbọchị tamaka dịara anyị mma n'aha Jizọs Kraịst onye anyị. Enyi bi yitere enyi anyị kenere ndị yitere awa mbi adọjọ ha na ndị batara kịta ha nọ n'ọgbọ ka ha na-agwa ndị ọkpụba onye kwadoro na na-akwadebe anyị bịara na ụdị ndị ihe a ndị abụ ụmụ ohere onye ji n'ihe a nọrọ aha ya anyị ji agụọ nke ndị Lagos taa anyị ga-eme omenala dịka anyị si wee mee ndị nọ n'ọgbọ bụ Amamobis/Oborisala ndị ụba ekwe m akwasị orukwadoro n'ozugbo ka ndị apụ ha ala ma ụnụ bata Amamobis/Oborisala ọ bụ ụnụ na ha abịakwa na njedebe ụnụ welite ọkpa welite aka na ihe ụnụ na-eme Amamobis/Oborisala oge ụnụ na ha abịaba na papụrụ papụrụ n'aka nke ụnụ ji kwuru dịzikwa ike President ụmụ nwaanyị anyị siri seti abịa President ụmụ nwaanyị. Thank you very much. Thank you very much. Thank you very much. We welcome to the floor. None. Thank you. Bàbá kò mú náà ní ẹ̀ma àdìgbò pa ha àbùkù pa wúrẹ́ bí ọ́. Ha àbùkù pa. Ní ọ̀pá. Kama ọ̀pá yà á yẹ wú pa wọ́n á dá wọ́n. Ẹ̀rọ ọ̀pá pa wọ́n á dá. Ọ̀pá mbọ̀. Mbọ̀.
Akwa nga ka anyị ebido. Ọ bụ ụbọchị akwụkwọ ada. A na-ekele ụlọ ọha na-ekele. Ọta ya ra atọ na Ọba ha ekwe m mgbe ọ nọ na ha agakwa nkechi ụmụ nwere nkịta akarịa nkechi abụọ ka ndị ọzọ zọlata ụzọ akwa na na-akwado ụzọ akwa zon ebe a bụla ekwe m na na-akwado ma ha ekwe m akwa zon bụ ha mụrụ azọlata ozugbo ozugbo ụzọ akwa ka anyị na-achọ ịnabata kịta ndị ụba ha ekwe m akwa zon anyị na-asụ n'ugbo egwu ụzọ akwa zọpụtara na anyị na-eme ịcha mma onwe onye nke dị na mgbe ya ọrụ Ụfọdụ ndị obodo akwụ maka zoro aka ọkpụkpa kịta mgbe mbụ asịrọ mgbe mbụ na kama nwada ka nwada nwada ụwa mana aka ya kọwa ndị ọhụ kwadoro onye na ha aka biko ụzọ akpa biko gabane ezigbo ụzọ akwa He said
omenala ka anyị na-eme. Omenala. IPU Lagos branch. President IPU Lagos branch. Dr. Samodetus Oluchukwu. Wepụta ji na mma. Wepụta ji. A na-eme ihe a ọ dịghị ka ọsị. Mana ọ bụrụ na ịkọgburu ji, ịfụ na ji bụ ndị mmụọ. Otu ji na-amụta ji na-ese. Enye anyị otu onye maka ụbọchị adịrọzi. Oge adịrọzi. Ọnụ ọha wacha ji so na Can I be you, President General? I will appoint Asị na akụwa gụrụ nwata n'aka erewe ya. Biko ndụ nna anyị ọlụ ọha anọ m nga ka nnọchite anya ya na Wamuji nke taa nke ahụ a. Biko ndụ ihe ala anyị na-eri ji kwa ahụ kwa ahụ. Anyị ga-adị ndụ. Ọnwụ ihe ọjọọ na-eme anyị ọ dagide ebe Chineke ebuchapụ ya. N'afọ na-eke na orie na nkwọ Chineke na-anaghị ọkụ ibuchapụ anyị ihe ọjọọ n'afọ Jizọs. Gụọrọ na aka ebe a na-akụkwa aka n'ọbụ representative ọnụ ọha. Rukwu afọ anyị ụlọ mana IG polisi wee pụta Owerri. Ụfọdụ n'ime anyị amaghị oke mmadụ nọ n'etiti anyị. Ọ bụ ihe ala. Anyị a na-agba last. Ọrụ dị aka omenala ihe ala ga-adị na-aga n'ihu. Omenala ihe ala ga-atọgbọ aka ute. Ihe ọma ka ya akọ n'ihe ala. Ndị mmesa abịakwara nso ndị ọfọsụrụ na ịbịa reo. Biko zonu pụtawazie iche anyị achọọla gị. Eze a na-awa na ndị ọjụụ asị m ọfọsọ dibịa reo. Ihe ndị mbụ kwuru kwa ahụ na aja na-eri ji ya sị na Kraịst afọ eze anyị. Nche ahụma o jere iwu anyị na-akpọ ma ọ ga-ajụkwa anyị n'oyi. Ana ihe ala na ndị oyi anyị eri ji taa na Lagos ahụ. Sons, if you can sow, Baalụ ntom Chukwu dịka eji eje mba nwanne ihe ala. Ihe awụ mmemme omenala iri ji na mgbakọ n'ahọ nke ndị ihe ala na-eme, ndị ihe ala nọ na Lagos na-eme.
ọ na-adị anyị obi mma na anyị gbakọrọ o gosi na udo na ọganihu dị n'obodo anyị ya ala ihe bụ omenala dịbara adịba anyị pụtara nna nna anyị ha ndị nye anyị ya ọ bụ onye omenala dịba adịba so anaghị esi esi ọhụhụ ka a na-ahụ ya ka o wee zuo ka ọ ghara ịgbata agbọtọ ọ ghara ịchụ echu ahụọ ya ewee bee ya onye ọbụla ewere ole odu toro onye ọbụla ewere ya ọ ka esi eme ya ọ ka anyị siri wee nna nna anyị ha si mebi ya anyị apụtakwara eme ya taa Senator Andy Uba. Naira as Senator Andrew Uba. Akpọsị nwanne anyị nwoke injinia Enwebara o presentie ya. Ihe ala niile nọ Lagos ma ndị si ụlọ ma ndị si ebe niile anyị si ụwa niile nke a. Anyị si ka anyị kwa ihu buru tụrụ gị na Chineke buru ya elu na o wee na-ebu na ihe ala wee mecha were sio ewere ihe a ọ na-agidebe anyị isi bedi gị bọọlụ itetiri na-asị ihe a bụrụ ihe ala nke gị o anyị na-arịọ Chineke ka o nyere gị aka ka irupụta ihe dị mma n'ihi arụgo okwu ọzọ. On behalf of ndị ihe ala anyị si ka were ihe a nye gị iwere nwe ike site na gị na Europe ihe ala na ihe ala ka isi ọmụkwa aka inye nye ndị ihe ala biko onye kwere na anyị Oh yeah, take your picture. That's all right. Yes, so. Yeah, they many. Na gambi ara bụ ka nkwụ. Ebe ọbụla ka nkwụ. Onye ọbụla bụ ụmụaka ihe ala ya ma na nga nkwụ nke ha bụ ka nkwụ. O nwebere ebe nwata onye ala nọ kụọ mụ na igwe na mmanya anya ntị. Ọ bụ eziokwu na o nwere mgbe unu kwuru n'igwe kpọọ mụ n'aka ntị na m azaghị unu. Anya m na-aza unu na-enye sọpọtụ ihe ala ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama ahụ ndị ọbụla ha nwere ihe ọbụla a na-emewu ha emewu akpọ ha alụ aga m apụta aga m enye aka esetụ m onye ahụ abụọ ọgba tụwa ma onye gburu mmadụ eji ama apụta ọ bụrụ ha na ndị gọọmenti polisi amị ihe ọbụla ji gị aga m eme ihe aga m apụta ma onye asị gị ka ihe nwata ihe ala mere aga m ajụ gị kedu ihe i mere wee na-emewute nwata na-agba ọkada kedu ihe i mere wee na-emewute nwata nwere ihe o mere gị hapụ na nwata ka ọ napụ ya ha jebe PG IPU chairman na Lagos aja m ezi ya ozi ụnụ mara abụ m onye ọrụ oyibo mana aja m echọ ihe dịrị mma na enyi ya ka mma Chineke onye Engineer, I present this award to Remittus through his daughter. In the name of the Father, Son, and the Holy Spirit.
ji ahụrụ ahụ is even better maka onwe more nutrients. Etu ahụ esi hụọ ya ahụọ ọ retenụ nutrients. Ihe ndị oyibo na-akpọ nutrients are reserved na ji ahụ. So to me ji ahụrụ ahụ ka nke esiri esi mma. Omenala iri ji dịbara gboo ọnọdụ ka ihe ndị ụka na-akpọ harvest and bazaar or rather harvest, but abịazie n'ala Igbo ọ bụrụ ọwụ onye ọbụla gwupụta ji ọbịa kene Chukwu. Ọnọdụ ka Chukwu ka anyị na-ekene maka harvest. Ọya ka iri ji bụ igwupụta ji ịbịa kene Chukwu for harvest of the yam, then yọkwuo Chukwu ka nke a ga-akọ na the next planting season ka o rute ji ọfụma. Ebireri ihe ala ebireri ọjị akọ, ana m ekene ụnụ. Ihe ala ya adị ejecha mba ihe ala ka mma. Kedu okwu ma ọ bụ ozi ekeresimesi pụrụ iche ị ga-enye ndị ihe ala bi na Lagos nakwa ndị na-ege nene mmemme a ebe ọ bụla anyị gosiri ya? Kedu ozi pụrụ iche ma ọ bụ ozi ekene ị na-enye ndị ihe ala nakwa ndị ihe ndị ihe ala na-adị mma? Ihe na-eji ozi ekene enye onye ọbụla bụ ihe ala bụ ezigbo mba, ezigbo obodo ka ọ bụrụ na anabata mmadụ. And ana m ahịa Chineke nna ka eme anyị na-eme Krismas ya na-achọ ịkwadone ka o duo anyị ka anyị lala udo, maka ma na bụsị anyị n'ụlọ period Disemba anyị ga-agụ onwe anyị n'ụlọ maka ile anya fụla ndị nọ Lagos ahụ ihe a na-arụbara ụlọ anyị gakwa ụlọ na Disemba Jenụwarị 3rd. Igwe obodo anyị na ndị otu ya ga-abịa imere anyị igburu anyị egwu ntọala ọ bụrụ oyibo agbụọ ya foundation ceremony maka ụlọ anyị na-arụ, ụlọ ebe na-eme egwuregwu maka aja kwuru ụlọ okwu ebe o si. So ebe anyị na Lagos anyị na-arụ ụlọ ahụ n'obodo anyị dị ihe ahụ ebe na-eme egwuregwu ma jere egwuregwu ebe ahụ nwere ike ime gba akwụkwọ mmemme ihe dị iche iche. Ile anyị fụlọgo ka anyị n'obodo a chụwa ka arụ ọka ala be anyị ka ndị be anyị anyị gọ ohere ahụ lakwa nchaga sokoto ụbọchị ala ọnwa Janụwarị agba agbụrụ ịtọ o dịgwa anyị abịa ime egwu ya bụ egwu. And I have a time to go for your nine man. Onye ga do bia. You can ya dey mind na good man. All the aim. I have a I can there. You put it in the area na I will be out. Let the go. Ya dey me. When I is guy. An entire year as a whole. Today, the 29th of October 2015. Now, October 2016.